ọ bụ mmọnwụ na-amaghị oke ana ka mmiri na-ama ojuje mmọnwụ adịrọ ka ọnụ na mmọnwụ ọzụwa agwaghị ikwu agwaghị ibe n'azụ nke afịa jụrụ ajụ. Ajụjụ nchọ ka m jụọ gị dịka onye Igbo, kedu ihe kpatara na ọtụtụ ngwuru gbara ajọ ike gwọrọ ajọ ọgwụ, ọtụtụ ngwuru dara mbụba, kedu ihe kpatara na ụmụ ha anaghị eme ihe nna ha mere? Maka na ọ bụrụ na achọọ dike afụghị dike na ngwuru ha abụọ ọchịchị. Ọnya ka m gwara gị na a na-anọbụ onye ụjọ atụ be dike aka, a na-agwọ na-ekechiri gị, ị na-agwọ na-ebute na be nna gị, mana ibukweghị ụzọ jụọ nna nna gị kedu ka ha si wee bie ndụ. Ị ma na o nwere ọtụtụ ngwuru ihe eji wee hiwe ngwuru ahụ under the oath and the foundation eji wee hiwe ngwuru ahụ bụ na onweghị nwa ha ji agwọ ajọ ọgwụ bubata maọbụ tokres of agwọcha abịa n'ihe n'ala. Chekenu ngwuru dị iche iche kpara ajọ ike gwọrọ ajọ ọgwụ, onweghị nwa ha onweghịla anyị na-eji na-eso agbụrụ nna ha ahụ. Kedu ihe kpatara ya? Ọ bụrụ na nsị gị iwepụnata aka na ajọ ọgwụ, ọtụtụ aga n'iru je na-eme gị je na-eme nke nsata. Nwanne ka m gwa gị eziokwu ịma mma n'elu ụwa, o nwere ọtụtụ ngwuru ị ga-abịa ịbata tata ngwuru ahụ nọ n'isi as a result of ọgwụ agwọrụ kechie. Ọgwụ ọbụla agwọkọtarụ maọbụ a na-elekwa elekwa, o nwere oge o ji eru ọ bụrụ gịnị, ọ bụrụ oke arụsị. Mana ọ bụrụ na achọ nwoke na-elekwa ya bụ ọgwụ maọbụ nwaanyị na-elekwa ya bụ ọgwụ afụrụ ya, ọ ga-eme gịnị, o nyebe nsogbu na ngwuru. Ọnya ka ọ ga-abụ ọ bụrụ na ya bụ ihe ebido ụmụ nna na ngwuru ha a na-ata afụ. Nwanne nka m gwa gị, ọ bụrụ na ije ekote arụsị bụ isiokwu, ọ bụrụ na ije egwu ọgwụ bụ isiokwu, mana ọ na mbụ na ya ka ị ga-anụ ụda ya. Ọ ga-arụ mma ka ịtụ n'oge mee gịnị mewe ka gị na chi gị si wee kwute ka o nwee ike ịgazi. Ntị adịkwọ ka obe n'onu. Asị m ọ mara asụ sụọ n'ikwe, ịma ọkwa na asụ sụọ n'ọkpa gị. Igbo bụ Igbo, asụ onye a gwara kwe, afọ ọzọ a ga-agwakwa ya. Aka mbụ nwanne gị bụ Maazị UC. Biko tụsara m ihe ozi a, emesịa.